Why is it that not us African man bụ onye na-enwere book of knowledge written in his language, but the Bible is written in his language? Na erigo unu Igbo ba anyị erigo unu, anyị ebuzieri ha iji akpa ike, ihe anyị ji bụrụ odogwu tuhue, we embrace another man culture. Tell me a China man that answered Chukwuemeka. Tell me in the history of the whole world, kedu ndị hapụrụ be ha, hapụ afa ha eji mara ha, zaba aha ndị ọzọ na-abụrụ sọsọ ndị Igbo be anyị? Ihere mekwa unu, Maazị Eziokwu Ndụ na-ekwu. Igbo ihere mee unu, Igbo ihere megbu unu. Onwe ihe ọbụla anyị na-eproduce, ihe n'ibu akwụkwọ anyị na-eji produce ihe dị na English, but every other Western world dere nke ha na their own language. All the European world dere nke ha na their own language. Mana Igbo naanị Bible ka edegara unu n'asụsụ Igbo hụ na wee na-ebugheri.